sị na achụọ aja ma afụrọ udele. Gịnị mere? Ịma na aja ahụ na-achụtara ya. Lekeni nwunye mmadụ. Gịnị ka a na-akpọ flower na asụsụ Igbo? Ọ gịnị na-atọ o? Olukwe. Lekwe ndị ọkpala mmadụ. Nne, ị bụ onye Igbo? Ị bụrụ onye Igbo? Lekwe na ada mmadụ o. Ị na-agba ọsọ ka ị hapụ ịza ajụjụ. Abụ m onye Igbo. Abụ m onye Ebonyi steeti. Abụ m onye Agụlụzigbo na Anaọcha Local Government, Anambra Steeti. Afa m bụ Okafọ Oziọma, abụ m onye Imo steeti. Esi m Amansea. Abụ m onye Anambra steeti. Afa m bụ Uchenna Orichi. Afa m bụ Osta Nọyalụ. Ee, anyị ka nọ na ngagharị. Ndị na-ege anyị ntị, ndị na-ekiri ife anyị na-eme, ndị asụsụ Igbo na-amasị, ife anyị na-agagharị bụ ka anyị malụ ndị ahụ akwasiri ike n'asụsụ Igbo. Ngwa, gịnị ka anyị na-akpọ colour, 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 colour na asụsụ Igbo? Ọ gịnị na-atọ o? Ihe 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 ihe. Zaa n'ibe aja ugwu. Ọ ka m si je. Aha. Abịa n'asụsụ Igbo, ihe dị oji, asị gị na ọ dị oji. Ọ dị ọcha, asị gị na ọ dị ọcha. Ị na-agị e. Otu a ka Nke a bụ, nke a bụ nkewapụ ka anyị na-akpọ ya, ikewapụ nke a na nke a, ka a ji nwee ezi oji, nwee ọcha. Mana achịkọta ya n'oyibo, enwee green, nwee black, nwee pink, asị gị na ha ncha bụ colour. Abịa n'asụsụ Igbo, gịnị bụ colour? Ee, amakwa m. Nne na nna emebichagokwa anyị. Ibe anyị kọ kịta, beautiful nonsense. Ọ dị mma, aga m ajụ gị nke abụọ. M tụọlụ gị ilu a, imejuolu m ya. A sị na ewu dina n'ana. Ee. Zaa n'ibe aja ugwu. Amakwa m inu. Ewu nwanne m. Oke ịnọhọ n'ala Igbo wee nsogbu adịrọ. Daalụ maka ohere ọma i nyere anyị. Gịnị ka a na-akpọ ee rainbow na asụsụ Igbo? Amụma. Amụma na egbe igwe. Onye elili eli. Egbe igwe. Egbe igwe bụ thunder. Gịnị bụ rainbow? Okay. Amụma. Amụma bụ lightning. Gịnị bụ rainbow? Ọgụcha nke mma. Leke ndị mmadụ. Ọ dị mma, daalụ sọ maka ohere ọma i nyere anyị. Gịnị ka a na-akpọ rainbow na asụsụ Igbo? Ee, nke ahụ edocheghị m anya. Gịnị ka a na-akpọkwanụ flower na asụsụ Igbo? A na-akpọ ya okooko. Kịta ka ị bịa. Okooko, daalụ sọ. Nke a pụtara na ị bụ onye Igbo. Biko, gịnị ka a na-akpọ butterfly na asụsụ Igbo? Ee, ihe ndị be anyị na-akpọ ya bụ ududo. Jizọs! Nkulubụba. Kịta ka ị bịa. A sị na achụọlụ ọmara ọmara. Kịta ka ị bịa. Ọ dị mma, ịgbapụtago onwe gị na ịzatago ofu. Nke a gosi na ị bụ onye Anambra steeti. Nke a gosi na ị bụ onye Igbo. Gịnị ka a na-akpọ kọmputa na asụsụ Igbo? Kọmputa. Zaa n'ibe aja ugwu. Ihe onyonyo. Ị na-agị e. Mba. Gịnị bụ colour na asụsụ Igbo? Ọ bụ na m bụ nne gị, ma nle gị were igolu ji. O sikwa n'ụlọ wee fụta. Ife ihe na-acha. Ezi ọ na-asọ. Ife ihe na-acha. Bụ Ọ gịnị na-atọ o? Ọchịcha ihe. Ọchịcha ife. Ọchịcha ife. Yes. Bụ colour. Yes, ọchịcha ife. Lekwe ndị ọkpala mmadụ. Bụ colour. Ha, unu na-agba mbọ. Gịnị ka a na-akpọ flower n'asụsụ Igbo? Gịnị bụ license n'asụsụ Igbo? Yes. Kwalụ na onye nzuzu aka. Gịnị bụ license? License. License. A sị na ama m ihe ọ bụ n'oyibo, ya fọzikwa ya n'Igbo. Nekwe na ada mmadụ o. Gịnị bụ license n'asụsụ Igbo? License n'asụsụ Igbo ka a sị na ọ ga-awụ Ewu nwanne m oo. Ka m ka m kpụkọ ya ọnụ, mkpụkọ ya ọnụ. Ka m kpụkọ ya ọnụ. Batrị ya ọ dịzikwa? Nkwa nkwi wait, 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 wait. Nekwe ndị ọkpala mmadụ. Ihe nkwadebe. Ọ bụ na m bụ nne gị ma nlee gị were igolu ji. Gịnị bụ flower n'asụsụ Igbo? Flower. Ee, ọrịa m arụ o. Nekwe ndị mmadụ. Okay, ife ịfụnanya. Ọrụ obodo bịa wụrụ unu ka ha wụlo. Akwụkwọ ịfụnanya. Akwụkwọ ịfụnanya bụ flower. Ee, akwụkwọ ịfụnanya. Akwụkwọ ịfụnanya. Opi onye nkogheli ka ị bụ. Nna, Igbo onye ebe? Abụ onye Anambra. Ọ gịnị na-atọ o? So flower bụ akwụkwọ ịfụnanya. Ikwete. Azụkwanị nwatakịrị azụ. Gịnị ka a na-akpọ rainbow na asụsụ Igbo? Na rainbow bụ gịnị? Ọ gịnị na-atọ o? Kwuo ife ikwu ya tụrụ na rainbow bụ gịnị? Ebe owu mmụọ ọbụla mmiri zọpụta na ya. Refunu m ka mmụọ onye ọlọ. Biko nu, sonyere anyị na our Facebook page, For the Love of Anambra. You will learn all these things there. Thank you for your time. Daalụ nụ rinne.